onye sị na ya na-agwọ ọrịa bịa ya kpọga ya ụlọ ọgwụ ka ọ bụrụ nke a onye mee arenji kpọta ndị mmadụ fụrụ klọch andọ klọch ọfụ ọbara ọ ga-asị ya na onye mkpụrụ ngwọ na oge gaba gị ije ọtụpụ klọch gbawa ọsọ onye agbadoro ọsọ Soludo gaba n'iri atụ n'ụjọ deme Sọni n'iwe n'igo deme nwamgbe afọ gawa n'iri atụ n'ụjọ deme Soludo n'iwe n'igo deme onye na-agwọ ya bịa gwọnụ ka sọ n'ịfụ deme Sọni n'iwe n'igo deme imere ngwụrọ gaba ije n'ezie deme bịa mene ka Soludo wee fụnụ deme nwamgbe afọ gawa n'iru atụ n'ụjọ deme nwamgbe afọ n'iwe n'igo deme kwa pastọ mere onye isi ọhụụ ụzọ deme n'owe n'igo deme Soludo si gị bịakwa men ọzọ deme n'owe n'igo deme ọkwa ndị pastọ mere onye ogbu ihe okwu deme Soludo na ọ chọrọ ịfịa deme ọsọ wee nata n'inu na deme Sọni n'iwe n'igo nwamgbe afọ gawa n'iru atụ n'ụjọ Soludo n'iwe n'igo deme Ezeaku gawa n'iru atụ n'ụjọ deme Ezeaku n'iwe n'igo deme Ezeaku gawa n'iru atụ n'ụjọ deme Ezeaku n'iwe n'igo deme Five Boza for His Excellency Prof. Charles Chukwuma Soludo. Boza! Ijele. Mmanwụ na-eti onwe ya. Onye sị na ya na-agwọ ọrịa bịa ya kpọga ya ụlọ ọgwụ ka ọ bụrụ nke a onye mee arenji kpọta ndị mmadụ fụrụ klọch andọ klọch ọfụ ọbara ọ ga-asị ya na onye mkpụrụ ngwọ na oge gaba gị ije ọtụpụ klọch gbawa ọsọ onye agbadoro ọsọ ọ sịrị na ya mere onye kpụrụ isi ọfụ ụzọ emere onye nke nwa na ome nke a bịanụ ka anyị kpọga gị ka ị na-eme anyị chọrọ ndị a ịma na ị na-eme ya eziokwu bịa ọnwa nke n'imebe asị amụrụ m ụmụ nwunye ndị mmadụ niile kpọrọ nwunye gị jee ebe a kpọrọ nwa gị nwaanyị jee ebe a kpọrọ na-eme dadi anabụrụ dadi eme dadi mba ọ bụrụ na Anambrazi a ga-azachagideba onye na-eme mirakụl agba mba onye sị na ya na-eme mirakụl ọ bụrụ na ị na-agwọ ọya anyị chọrọ gị bịanụ ịbịa anyị kpọga gị enwere m ụlọ ọgwụ erika ndị mmadụ ju n'ụlọ ọgwụ ị ga help anyị kpọta esibeba nche onye ibiela aka ọ dịkwa mma ndị dọkịta na-anụ onye a bụ medikal dọkịta fama ya fe jezube ike na fama na-arụzi ọrụ aka aja na-eme gịnị ofi ya His Excellency Charles Chukwuma Soludo na-ekwu ka mụnwa na-ekwukwa nke mụnwa na-eweta 50 million wee sị ịma na-ewu pastọ onye anybody born by human being bụ onye Ogidi bụ onye Nkanu n'Enugu bụ onye Owerri n'Imo steeti bụ onye Ụmụahịa na-Abịa ị bụrụ onye Izaa na Ebonyi ebe ọ bụ na isikwe na ala Igbo niile ọ bụrụ na ifunugo onye ngwụrọ ndị vileji ama na onye adara ngwụrọ onye kpuru isi obodo mana onye akpụrụ isi onye dara ogbi obodo mana onye adara ogbi o jesi ekpere nata pastọ kpecheri ekpere ma Reverend Fada kpecheri ekpere onye ahụ kwuba okwu ma ọfọba ụzọ ma ọ gaba ije gị bịa were 150 million since ahụ ndị ụka ahụ na-asị na m ekwu ọnụ because you cannot be a good Christian na Nigeria without being a professional liars. But I'm telling you na anyị nwa na fight for your good ka emepee ga ihe His Excellency na bụ ndị mma Chineke ndị fọrọ gị we love you onwe ihe ka Soludo
oyo chisie echi ogawa senate ocho na walo onwe UK jenoti. He lack nothing. He's a billionaire in dollars. And when he call His Excellency Charles Chukwumas, or you know na ketap call the reggae. Mani ekwete bana woli gini nwere miracle. Phone na one miracle carry phone we begelo na Japan na China. Ofe egusi na ogbono na sala ndị Igbo lori na alachi age nwa be university graduate ka na eri ofe egusi ndị Igbo. Iri chikowa ndị ochie ọnụ. Holy Ghost fire. Anywhere there Holy Ghost fire bonyo cha na ara more tank. Arụ ogbu n'igwe. Arụ telescope aga anọrọ na ben na ha scan na abụ nfo ka ọ dị tọọ ya bomb. Ohi niile na ebe anwụrụ. Hanye gị fire jidesi fire ike ni na-eji ekpere Wednesday. His Excellency bigi ọzọ m chọrọ ịgwa ka itinye anya biko. Iwe ji malụ Christianity bụ Sunday worship. Ọ bụrụ Wednesday, Thursday, Friday, Saturday. Biko. Biko sir. Ndị a na-etere anyị kidnap na Anambra. Monday prayer, Tuesday prayer, Thursday prayer, Friday prayer, Saturday prayer should be closed down. On Sunday, onye ọbụla. Mgbe na-ebido ọgbakọ omenala bụ ozi eziokwu, ụfọdụ sị ma mụ tinye ya ka emebi on Saturday ka m si I won't disturb anybody's business. Ebi were aje tinye on working hour. You want to make people lazy? Mtinye ọgbakọ ha on Sunday. Ka anyị na-enwe ọgbakọ. Ọ bụrụ Sunday, government that wepụtara for holidays. So biko His Excellency Ayonge, anything Monday prayer, Tuesday prayer, Wednesday prayer, Friday prayer, Thursday prayer, ndị abụ ndị oshi. Ndị a ebe aka ndị kidnapper na-eje hide. I'm telling you, wosia ndị a na-train anyị lazy people na Anambra State. Ekene gị nna anyị ukwu. Oge ma bụ ofo ya na-asị unu abịana. Thank you for coming to my rescue. Thank you for coming to my aid. Enwebe way for His Excellency. Under my issue through my NGO. For my idimenda abugolo. Why ga-abịa eje scan enye kwure ga eje scan agwa na nwa ya no bridge or why who are you to speak if the Lord have not spoken. Na pastor si no ga-amụ ka nwa hip onwunyu the next time ya ga-abịa obere akwa nwunye mo ejube agede masị na nwunye ya nwe no anyị weta ego ka eje bupute nwunye ya na mortuary. Ihe mfuru wee nusobe ndị ụka ọgụ ndị pastọ ọgụ na ndị dibịa. Ihe mfuru wee nuso ndị ọgụ. Enweghị onye nwere ezigbo obi ga-anọrọ na ma kedie ọ bụ na nchọ ịkpata ego na ọmtọ na ọnụ ife na-emetọ ụka na sebụnụ na aha Jizọs ọnụ ka m enwelo knowledge ka m enwelo energy ka age be here draw my side. But I decided to stand for the good of my people. Si ego gbagwa ọkụ na Christianity in Nigeria bụ 419 nwere ọya ha na-agwọ wayo fagwonu be the headache. Soludo si onye mara ihe ọ na-eme ya were ya mepụta ya ka afọ mụ alụgo hospital tụrụ omenala bụ ụzọ eziokwu baa ya omenala healing hospital maternity ji ebe ha na-amụ nwa a na-eme operation a na-eme appendix. Kedu nke iji ekpere gaa na oke ite wee mepụta ihe nwa mgbe afọ na-ajụ ọnwa na ọ bụrụ simple question. Ị mara nke na-emebi ya ka nyere gọọmenti aka ebe a mmepe kịta na-amụ nwa free o nyere gọọmenti aka ọ bụ eziokwu those surgeries ya na-eme anara ha small change o nyere gọọmenti aka. Yetago kedu nke na-eme were ya na Anambra State government need help. They need support. His Excellency Charles Soludo nwanne anyị nwoke bụ Dr. Neche nke si Abuja bịa crusade kponikwere klọch ya na ịfụkwa gị na crusade ọ na-aga ije nka ịma na mgbe ahụ na onwe kọkọ na onwechebeghị ka isi kwado mgbe ahụ yetago mana kịta anyị abụgo ka isi kwado for the mma ndị be anyị fully na biko ọbịa ọzọ body go tell man body biko anyị chọrọ ka ọ bịakwa ọzọ ya bịakwa crusade ọzọ n'Ọka ya bịakwa ọzọ ka ebupịa court ka ọ kọwaa ebe o si eji egote new crutches a niile. Thank you sir, I really appreciate. Ọ ga-adịrị gị na mma. Obi juru m nwere na ọgụ anụ na-anụ abụlọzie obere ihe na gọvanọ atiekwu gị aka bịa na gwọọ ya rapụnụ people ka people ị ga-anọrọ obodo oyibo ifebe national ambulance bụ cat nna maka chi I swear ọ bụrụ na ịma ihe otu nsi efu gị n'anya bọsọ ya ga-aya gị bọsị ga-enwe heart failure la baba bọsị ga-enwe ọya ije na-eme ihe mmụọ ihe ekpere ihe mmụọ mere jewe Nsụka na na-agba poison body go tell man zuzugharịba ịka onye Germany mara ife zuzugharịba a na-ere CT scan over how many million getting to 200 million a na-agwọzi gị ndị ọcha nye gị Jizọs na-agwọgọ ya free
mana produce medical facilities a na-ere billions fụ na health dị expensive wee mee anyụkọ mamịrị ọ na ọgba ofufe akpọrọ health insurance mee ya compulsory for every citizen ha na-atụnye 10 kobo na one account ofe onye ya arụ ewere ego ndị ọzọ tụkọtara gwọọ ya oyi ya arụ ewere ego ndị ọzọ gwọọ gị nke ndị gboo si onye ya na nwanne ya anyụkọ mamịrị ọ na ọgba ofufe mana gị nwebe si sickness is not your portion mana ị na-etere nwa gị ka ọ bụrụ medical doctor ịma onye bụ agafe the law say sickness ka ebe o kwuru Bible iji ego gogote n'obodo oyibo ifela dị eme gị shame on you no Chineke dere akwụkwọ onye na-eri na-ego John chapter 10 n'enu gị enwere Chiamaka chapter 10 ọ dịrọ m enwe Chidimma chapter 10 verse 11 ị na-agụ ya ma Chukwuemeka onye evum ịgacha university na-agba TikTok na-agba egwu na TikTok ọsala ọkụ ihe iji eme na university Mabusi. Thank you, His Excellency. Thank you very much. We really appreciate it. Jebe, Nijewego. Thank you very much. Thank you very much.